n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke mbụ n'oge olileanya nke onye nzọpụta oyibo na-akpọ Advent. Tata bụkwazi mbido afọ nke ụka. Anyị na-ekele Chineke onye fụrụ anyị n'anya maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekene, ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agbazi, ka ọ na-agọzi anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja maasị n'ụwa ka anyị natazi ya n'isi ana runye Chineke ebumnobi ndị ahụ niile. Anyị na-echetakwazi n'aja maasị n'ụwa n'ụzọ pụrụ iche Pastọ Benjamin Chidi Dike, onye nke rapụrụ ụwa, ọ bụ nke Chi na ezinụlọ ya na-erunye ya n'ekpere n'ụwa. Ezinụlọ Chọk na Lady Priscilla Okolo na-ekene Chineke maka ịfụnanya, na-ayọ nchekwa bịa n'ihe ndị ọzọ ha bụ n'obi. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile na ọnụ mụ na mụ na-emehiela m nke ukwuu site n'echiche na okwu n'omume, na site n'ịrapụ ezi omume o kwesịrị na mụ ga-eme, site na mmehie mụ, site na mmehie mụ, site na mmehie mụ nke kasị ukwuu. Ya ka m ji ayọ Maria dị ngọzi, Virgin ọbụ, na ndị mmụọ ọma na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu rịọbara m ose bụ ụwa Chukwu anyị ayọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Ka anyị yọọ ayọ. Chineke ji ike niile, biko mụbaa ike ezi omume nke ndị kwerenụ mgbe Kristo onye nzọpụta anyị ga-abịa. Ka anyị were obi na-anụ ọkụ na ezi ọrụ nabata ya, ka anyị bụ ndị idoro nsọ nweta ọnọdụ kwesịrị ekwesị n'aka nri Kristi na alaeze n'igwe. Ayọrọ nke a site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu, site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Jeremaya. Ọ bụ Onyenwe anyị na-ekwu sị, lee, oge na-abịa mgbe m ga-emezu nkwa m kwere obi Izrel na obi Juda. Mgbe ụbọchị ahụ ruru, n'oge ahụ aga m eme ka ngalaba ezi omume pulitere David, ngalaba a ga-eji eziokwu na ezi omume biri n'ala ahụ. Mgbe ụbọchị ahụ ruru, aga m azọpụta Juda.
ume na obi ewee ruo Izrel ala. Lee aha a ga-akpọ obodo ahụ, dị nwenụ bụ izu ụka anyị. Okwu kọsebuwa Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Onye nwe anyị, mee ka m mara ụzọ gị, biko kụziere m ụzọ gị. Mee ka m gaa n'eziokwu gị, kụzikwara m eziokwu gị, n'ihi na ị bụ Chineke m, onye nzọpụta m. Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi. Onye nwe anyị dị mma, bụrụkwa onye ezi omume. Ọ na-ezi ndị na-agaghị ụzọ. Ọ na-edozi ndị obi umeala n'ụzọ kwụ ọtọ. Ọ na-akụzikwara ndị ogbenye ụzọ ya. Gị ka m na-ewelitere obi m. Ụzọ ya bụ ikwudosi ike na ịhụnanya maka ndị na-edewe ọgbụgba ndụ ya na iwu ya. Onye nwe anyị hụrụ ndị na-asọpụrụ ya n'anya. Ọ bụ ha ka ọ na-egosi ọgbụgba ndụ ya. Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Tesalonika. Ka onye nwe anyị were obiọma mụbaa ịhụnanya unu, bịakwa mee ka unu hụ ibe unu na mmadụ dum n'anya, etu anyị siri hụ unu n'anya. Ya mere ka obi unu guzosie ike n'ịdị nsọ, ka a ghara ịta unu ụta n'ihu Chineke Nna, mgbe onye nwe anyị Jesu Kristi ga-akpọ ndị nsọ ya niile abịa. Ụmụnna m, na nke ikpeazụ, anyị ga-eji obi anyị niile na-agwa unu, na-arịọsi unu arịrịọ ike n'ime onye nwe anyị Jesu, ka unu na-aga n'ihu ibi ụdị ndụ anyị chọrọ ka unu na-ebi, ụdị ndụ ahụ Chineke chọrọ, ụdị ndụ ahụ unu mụtara n'aka anyị, ụdị ndụ ahụ unu na-ebi ugbu a. Okwu kọsebuwa Onye nwe anyị, mee ka anyị hụ ebere gị, nyekwa anyị enyemaka nzọpụta gị.
onye nwe anyị nọnyelụ nọ. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Luku dere. Jesu gwara ụmụazụ ya sị, a ga-enwe ihe nrịba ama dị iche iche n'anyanwụ na ọnwa na kpakpando. Abịa n'elu ụwa, obodo dị iche iche ga-anọ n'oke ahụhụ, bịakwa nwee oke ihe mgbagwoju anya n'ihi mbigbọ nke oke osimiri na nnugharị nke ebirigwe. Ndị mmadụ ga na-anwụsịsị n'ụjọ ebe ha chi ume n'obi n'aka na-eche ihe ga-eme ụwa, maka na ike dị iche iche dị n'igwe ga-ama jijiji. Mgbe ahụ ka a ga-ahụ Nwa nke Mmadụ ka o ji oke ebube si n'urugbo na-abịa. Mgbe ihe ndị a bidoro mewe, kwụrụ n'ọtọ, welitenụ isi unu elu, maka na oge mgbapụta unu na-abịara nso. Ma kpacharanụ onwe unu anya ka unu ghara ịda mba site n'oke erimeri na oke aṅụmaṅụ na n'oke ịchọ akụ na ụba ụwa, ka ụbọchị ahụ ghara ịdagide na mberede dị ka ọnya, maka na ọ ga-abịakwute mmadụ ọbụla dị ndụ n'elu ụwa. Mụrụ n'anya na-ekpenụ ekpere mgbe dum, ka unu nwee ike ịdị ndụ kụfee ihe niile ahụ ga-emenụ, ma were n'ume n'obi iru ala kwụrụ chịm n'ihu Nwa nke Mmadụ. Oziọma nke osebruwa. Ụmụnne m na Kristo, todrinu Jesu. Kụbaranụ Chineke anyị aka. Akụ na ọdịkwa hot. Kụbaranụ Chineke anyị aka. Iburu onye nne kụọrụ ya aka. Iburu onye nna kụọrụ ya aka. Iburu nwata kụọrụ ya aka. Iburu okorobịa kụọrụ ya aka. Anyị ga-akụbara Chineke nke igwe aka. Anyị ga-akụbara Chineke nke igwe aka. Anyị ga-akụbara Chineke nke igwe aka. Kụbaranụ Chineke anyị aka. Alright, ịfọdụ ndị Lady T abanyego n'ihe a na-eme. Okay. Tata bụ ụka nke mbụ nke Advent. And so na tata bụ mbido afọ nke ụka. And so ana m asị anyị niile gbakọtala ọnụ ebe a tata. Happy New Year of the Church. Unu n'anya, unu afụ na enwere ọtụtụ ihe mgbanwe. Izuụka gara aga anyị mee Christ the King, anyị yi efe na-acha ọcha. Mana izuụka nọgasị tupu mgbe ahụ, anyị yi efe na-acha green. Gịnị ka o lolo? Maka na mgbe ahụ niile na-anọ na ordinary time of the year. Abanyere Christ the King, eweli ya wee dubata anyị na nnukwu oge nụnwa a na-akpọ Advent. Ya bụ n'anya izuụka niile nọ na-abịa n'ihu, akwa anụnwa ka anyị ga-eyigide, maka akwa bụ akwa a na-eyi mgbe a na-akwado nnukwu ihe n'ụka. A na-atụ anya nnukwu ihe. Mgbe ọzọ anyị si akwa, mgbe a ga-agbanwe ụdị akwa anụnwa anyị na-eyi kịta bụ one mgbe.
na Christmas agbanwee ya onye ọbụla yibekwazịa white iji wee nabata onye nzọpụta anyị nke amụrụ ọfụ. Etu a ka anyị ga-esi wee nọgidekwazịa wee lutekwazi oge Lent. Anyị lutere oge Lent ozugbo ụka emegene agbanwekwa, maka na enwekwala ihe ọzọ anyị na-atụ anya nzọpụta nke ụwa niile. Ozugbo anyị na-enweta nzọpụta ahụ na-emegene anyị eyiri white. Anyị megide mmemme nke nzọpụta ahụ niile, anyị ibekwazie green, which is ordinary time of the year. So ọ maka nnukwu ihe anyị na-akwado mere ebe niile ji gbanwee. Unu ga-afụ na ọlta na onwe gbanwekwuru. Enwekwuru nnukwu kandụl nke anyị ekpekwasị ekpele nne ya na ekwuchara okwu Chukwu, kpesị ekpele nke ndị kwenu, dị na anyị ekpekwasị ekpele na kandụl nwa wee mụnye nke a gasịa amụnye nke a, dị na emesịa anyị enwe Gaudemus Sunday wee mụnye nke a, then another type abụ the last one. Anyị wee kwadozie maka ọbịbịa nke onye nzọpụta anyị. Ya bụ ọ bụ etu a ka ụka si eme ihe ha mgbe niile. Ana ụka na-agbanwe mgbe niile. Ọnya ka ụka ji n'anya ka mụ na gị nwekwazie mgbanwe etu ụka si agbanwe. Ihe a bụ season of Advent. Ihe ụka ji ewepụtacha ụdị oge a bụ ka ọ bụrụ oge mụ na gị ga-eji wee sị ka anyị kwụsịnatagodi, ka anyị ghọta ebe anyị na-eje, ka anyị ghọtakwa ihe bụ ụwa anụnwa mụ na gị nọ na ya, ka anyị ghọta ihe Chineke chọrọ na etu Chineke chọrọ ka anyị si wee na-ebi ndụ anyị n'ụwa anụnwa, ka anyị nwekwa n'ike chekwa echiche ọfụma. Ọ bụrụ na unu chetalụ mgbe anyị mesịrị Lent gbaa Easter, abanye ordinary time of the year, asị m onye ọbụla relax, enjoy yourself but don't sin. Mana kịta abụrụzi time of relaxation, maka na onye nwere ihe ọ na-ene anya ada relax. So kịta abụrụ time of relaxation. Ka nye n'ụlọ instance, o nwere akụkọ akọrọ mgbe ahụ, ofu nwata nwa okolobịa, o nwere nwatakịrị ọ chọrọ ịnụ, ana o jego kwucha na ya ga-anụ ya, memago na-etinyegasị okwu dị na ya. Mgbe ahụ ọ bụkwa kịta, maka kịta bụzi ozugbo na-ekwu I go, ebugo ngwongwo dakwute gị, ya ị nara ekwu I go, ekwubabụ mmadụ apụtabero na ị nara ekwu I go, o wee pikcha ya niile mmadụ na-ahụ wọlụ gị niile. Ka e wee oke ụmụ nwoke na-eme, ọ bụrụ ụmụ nwanyị. Alright. So now, mana mgbe mbụ ị na-ekwu I go, enwedo onye na-achọ ịnụ I go until ezigbo mmadụ apụta. Ọ mmadụ ahụ pụtazie, ikwura I will marry, asị gị ije fugodi papa anyị. Mgbe ije fụcha papa, mechaa ihe niile dị na mecha protocol, ewekwubezie ka ọ na-abịa be gị. So in those days, nwata nwaanyị a wee si oke na ya ga-eje ka ya neta nwa okolobịa si na ya ga-anụ ya na ya kwuo time 3 o'clock. Ịma na ụmụ nwoke na etu n'obe ha na-adị. Nwoke bụ ọchịrị shu, ọ na-abata eyipụ shu n'etiti palọ, arapịa ebe ahụ, achịrị shet atụkwasị n'elu isi bed, arapịa ebe ahụ, achịrị belt. Ana m ata isi mmọnwụ tata. Achịrị belt nke ahụ dị n'okpuru bed, arapịa ebe ahụ. Ka ihe ọzọ ha na-eyi, then watch adị n'ebe awụrụ arụ, arapịa ebe ahụ, maka enwe ka o chetara gbapịa n'abalị, so o jezi iwu arụ kama mmiri ga-emetụ, ọ rapụzie ya ebe ọ wụrụ arụ, chefuo nke a pụtaba. So ụlọ nke nwoke a si etu akposasịa. Mana onye chọrọ n'ịnụ nwaanyị ọfụ, ị na-atụ anya ka nwaanyị wee nwee ike sị gị o gị nata na ya kwetara. Ụbọchị ada okorobịa wee dosacha ụlọ bie niile ọfụma, dosicha ihe niile, ihe niile kwụrụ ọfụma. O nwekwuru TV na bio, jegotecha TV, dozicha nnọọ ka o wee dị ka ọ mmadụ. Ka o wee dị ka ihe kwuru ka a na-eme. Ọ nọzie na-eche nwaanyị, ifu na ụbọchị ahụ ka o ji etakwuo afọ, sibe rice, sichaa rice, sie stew, dozie ebe niile na-ekpo. Ọ na-efe ilukwa na enwere ike nwa abata, ọ bụ na bie na-esi stew jegote fresh na na-agba ebe niile.
ihe a bụ preparation ka a na-eme maka onye si I go Mario. Then ọ na-eche 3 o'clock ekwuru, ọ na-akụ 2:30, 2:45, anụbero mkpatụ mmadụ. Ọ nọ 5 to 3, anụbero mkpatụ mmadụ. Ọ nọkọtapụta nyụ anya n'ilo, enwere onye ọfụrụ, ọnọdụkwa ana. Ịmago anyị nọ na anxiety, enwere ka okwu onye a ga-esi wee na-akụ pam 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 pam. So ọ nọ na anxiety, okwu ya niile na-akụ, ọ na-eche Chineke mekwa nwa akwụkwọ ihe nke a bịa. Ọ na-akụ 3 o'clock, anụrọ mkpọtụ na door. Ọ na-akụ some 3:15, na-ajụ 3:30. Ọ nọkọtazie n'ụdị mkpọtụ ọnụ na door. Anyị mago onye na-eche mmadụ ọmanie n'ike ka ya je mepee ụzọ, maka probably ọ rehearse yago n'isi ihe ọ ga-agwa nwata nwaanyị a na ọ fụrụ ya ozugbo. So o mepezie ụzọ ka ya mepezie ọnụ bido national anthem ọ rehearse n'isi. Ọ bụrụ na ọ bụ usu na-eme na door ya. Just imagine ihe nwata nwoke a nwere ike ime busu a, ihe ọ ga-eme ka atị a ya, ihe ga-afịa bụ iwere okwu gbagbuo ya agbagbuo, because na the whole anxiety o create n'ime. Ọ bụla etu esi akwado ihe nkwado n'ihe ọgụ nke mgbe alụtụrụ anyị aka na anya bụ nnukwu onyinye ga-esi na ezinụlọ Jese welụpụta, anọ ga-abụ onye nwe anyị ka ọ ga-abụ. Dị na-abịa n'ihe ọgụ nke abụọ, asị anyị onye ọbụla akwado dozie onwe ya ọfụma etu ahụ esi kụziela anyị. Onye ọbụla nọdụ n'olileanya maka ihe ọma ahụ na-abịanụ, abịa n'oziọma si anyị na ụdị etu ọ ga-esi wee bịa ga-adị anyị egwu n'anya mana ụjọ atụ n'anyị, anyị nọdụ ọfụma. Uwe na-ajụzi anyị gịnị bụ nkwado anyị na-akwado maka ọbịbịa nke onye nzọpụta. Ị na-anya kịta efu na kịta bụ season ndị jelu Black Friday na Thanksgiving shopping. Unu ga-afụ na stores niile juru eju, ndị mmadụ ji ego mana afụkwụrọ ihe a na-ego maka na ego na-enugharị ebe niile. Supply chain nwere problem, mana ndị mmadụ na-enubata in preparation. If you drive around in the evening na Queens now, in some houses, ị ga-afụ the kind of decoration ha mechaa n'ụlọ ha. Onye ọ na-adozicha ụdị ọkụ dị iche iche. Enwe ebe ọ ga-abịa ịpụta efu nnukwu Santa Claus dị ka mmadụ. People are preparing, which is good. But the question bụ, what is the limit of our preparation? Anyị ọ na-akwado sọọsọ nkwado anụ arụ ka anyị na-akwadokwazi nkwado nke mmụọ? Onye bụ ihe ụka na-ajụ anyị tata. Anyị ọ na-akwado sọọsọ nkwado nke anụ arụ ka anyị na-akwadokwazi ime mmụọ anyị? Kedu ihe bụ ihe anyị na-akwado maka ya? Kedu ihe anyị na-enejela anya? Ihe a bụ nnukwu season. Ọ bụ na ọ bụrụ nnukwu season ka ọ bụ ụka menwu dị kandụl anụ wee dosichara etu a. Ọ bụ na ọ bụrụ nnukwu season ka ọ bụ anya ma agbanwe yibo dị akwa, maka na akwa abụrụ akwa merriment. Ọ bụ na ndị na-eje na Nigeria, unu ga-afụ na akwa bụ akwa na-eyikarị na anyị na-eje akwamozu. Ndị fada na-eyi na na-eje akwamozu. So ọ bụrụ akwa merriment, o gosi nọ a season of big transformation. Kedu ihe anyị na-akwado? One of the major things anyị kwesịrị ịkwado bụ ime obi anyị. Anofu ụzọ ụka kụziri maka ma na ada ekwukebe okwu a na America, ankedo okwu ọ bụ ije confession. Ndị Katọlik America ada eje confession, mana ndị Katọlik America na-anata olili nsọ from January to December. And gịnị ka o mere? Na ndị Katọlik America ada eme njọ ọhụminu. But it is not true. It is not true. Akwụkwọ nsọ sị na sọsọ onye ga-arị arụ n'ọbara nwa nke mmadụ bụ onye dị ọcha n'ime obi ma n'ime mmụọ ma na anụ arụ. Mana anyị na-eri olili nsọ ka a ga-asị na anyị na-ata kuki. Ọ bụrụ kuki ka ọ bụ, it's not cookie, it is the body of Christ. Maka akwụkwọ nsọ sị na ihe lụrụ alụ ma abanata n'eluigwe na a ga-azọpụta ọnwa mana ọ ga-adị ka gịnị esiri n'ọkụ. That is what it is. And we have to live by the teachings of the scriptures and the teachings of the church. It is a season. I think
either next week, sometime next week, diocese wepụtalụ oge ije confession. Father na-eje confession, ana m eje confession, ọ bụ na amarọ. Pope na-eje confession, bishop na-eje confession. Ada akali ya akali. Onye ka ji abụ oluboge confession ahụ asị m, ọ bụgodị na ị dị uncomfortable ịbịa na church ebe a, gị jee na any parish dị around where you can be very comfortable and speak to your God in a sacramental way. It is not just enough ihe a na-akụzi na Pentecostal church na ịkpọchie ụzọ gwa Chukwu okwu Chukwu anụ, mana onye a nwezie problem ọ pụta n'iru pastor ha sekpụla na say pastor pray for me. Then you can also stay in your room kpọchie ya gwa Chukwu okwu Chukwu azọpụta gị. Gịnị ka ị na-ejezi n'iru pastor sekpụla na say please pastor pray for me, mana oluzie nke ị ga-eje confession na asị gị mba gị kpọchie ụzọ gị gwa Chukwu na ịgwara ya Chukwu etibisia ụdọ niile ji gị. Ọ bụrụkwa ihe ụka na-akụzi nke a one. And secondly bụ na this season is a season anyị ga na-akụzichala ụmụaka the importance of that confession. Na ụmụ kịrịkịrị ụmụaka, sometimes we don't take them to this confession. Ụfọdụ nata si olili more confirmation ọ bụ last confession ha ga-eme. And if they are not so used to this method of reconciliation given by the church, even when they grow up, they will never do it. Mana anyị kụzielu ha gbazielu ha kịta ha enwee ike mmụta ya. Ihe a bụ the first Sunday of Advent. Achọrọ nke ọ bụrụ one lesson anyị ga-amụta bụ the importance of sacramental reconciliation. Ọgụ na ị chọrọ ije enwere ebe na-ejekwa confession sometimes na Passionist. It's a small monastery all the by Hillside Avenue. Hillside, but some of you came about all the by Hillside Avenue. It's a very small monastery in the Passionist priests. They run confession virtually every afternoon na Hakasira Mass. So sometimes because now other data schedule, so I can even be driving if you look like going to their chapel to pray. And you walk in, you can also do your confession. They're quite pure and holy, and Ima Hogana Wagi, look, this is what it is. So because first thing I got Mutana this first Sunday. Every Sunday there should be something we are ready to change. Can you well wallow na bido izu kanke Advent? Ka izu kofu nke anyị nwa anyị na-abanye n'izu nwa wetara anyị mficha, wetara anyị nsacha, wetara anyị agamnilu, wetara anyị amara Chineke site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke. Ekpele nke ndị kwelu nụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke
iji wewelu ọtụtụ ebumnobi anyị gosipụta gị, anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Jiwenai nurai yani. Jiwenai nurai yani. Kanile setipuzaka wekose kanto nwa. Chineke onye fulani n'anya, onye bụ ife nke ndụ ebere, ụmụ gị na-elekwasị gị anya n'ụbọchị tata ha na-ebido njem nke Advent. Anyị na-ayọ ka ị bịa mụnye ọkụ nke ịfụnanya gị nke ga na-enwu site na ihe ọkụ nke n'ụwa, ka mgbe ọkụ n'ụwa na-enwu ka ngọzi gị na-erukwasị anyị niile dịka igirigi, n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Maramba
rịọba na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke jike niile nara nọ. Onye nwe anyị, biko nara onyinye ndị a anyị sitere n'ihe ọma niile inyere anyị were na-ebutere gị, otu isi eme ka ofufe anyị na-efe gị n'elu ụwa na-adị ire, mekwa ka anyị nweta ụgwọ nke nzọpụta ebighị ebi. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Welite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwanne Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị ike niile, onye ji ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye ji umeala bịa n'ụwa n'ụdị mmadụ, bịa mejue nkwa ikwere mgbe ochie, were meghere anyị ụzọ nzọpụta ebebe. N'oge dị ugbu a anyị nọ na-eche nche na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ n'ebube ya, bịa wetara anyị mgbapụta nụ ikwere anyị na nkwa. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-etobego oge niile na ukwe na-ekwe. Nna anyị na-eso ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị asọ erukọta ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, ka o jiri aka wee nara were achịcha nye gị ekele n'otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya ọnụ niile, nke a bụ arụ m a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m.
Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, merụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Veji Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwana ha na-eto gị na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, ọchịchị gị bịa, ya bụ uche gị esi ime. Zọpụta anyị, anyị na-arịọ gị, osebụrụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile, anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. na Kristi na enu nwa atụrụ nke Chukwu na enu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onyeisi ọma bụ ndị abụ na iri nke nwa atụrụ Chineke. Ka arụ na ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Ka anyị ya iyo. Biko Onyenwe anyị na-arịọ ka ime ka ihe omimi nke a anyị na-anata ugboro ugboro nyere anyị aka n'ụwa, mekwa ka anyị bụ ndị bi n'ụwa na-agafe agafe nwee ịhụnanya ugbu a maka ihe nke n'igwe iji keta oke n'ụwa ọzọ. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Second collection. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection, please. Lekwa. Akolo Chineke o. Unu mana anya bịara Thanksgiving, so if you can get that day, we're here. Akamarama. Akamarama. Ebu marama. Egu marama, egu marama, egu marama. Otito dịrị Jesu. Because if anyone requesting a mass intention, please call or visit our office 2 weeks in advance. The mass book for 2022 is now available. You may reserve masses for next year. Student church attendance envelopes can be picked up after mass. Please join us for our Christmas tree lighting. It's December 4th after 5:30 mass. We will start with prayer in the church and continue outside with a countdown on Linden Boulevard. We hope you will make it, please. Religious article is still outside. Please take a paper ornament for the tree. Giving tree is right there. Paper ornament is right there on the tree. For we know we do this every year. Aje nyere ndị onwere ka ọha ha aka ma edobechara ya ba nke iwetazi anya before Christmas. Ndị parish ebujerie. And I think mostly I Nigerian nursing home and other places. They say they will do that. The ornament attached by Sunday 12th. Kahani they can return so that they will be able to visit the places. Pope Francis invites the entire church to join in the Synod 2021-2023. An opportunity for you to reflect on what is important for the life and mission of the church. You will have the chance to express yourself and to be heard. Our first step will be an explanation section on Sunday, December 5th at each Mass, and a listening section on December 12th. Please take note. And we tested, I had it. Tata Keja Gozi Umazi. Children, come out to get your blessing. Children, come out, please. Okay. Children, fast. Ndogoro go join us.
Amen. Amen. Jesus to where I am, mama. You can dedicate a Christmas tree for your family or for anybody you like. The form is at the back of the bulletin because take one and do the dedication. Answer ways of praying and ways of raising funds for the church, for the parish. Anyị nwetara ozi aṅụrị n'ụtụtụ a na Wendy Agwonye ni Okoro ya ada ọzọ Okoro mụrụ nwa nwoke this morning. Anyị atụrụ anya na ọzọ ya bịa mana ọ dịka nwaanyị jere ịda mmiri ọkụ. Otito dịrị Jesu. Anyị na-remind unu anyị ekwubughị ya mbụ na asị ibe nwa ya ga-eme baby shower ancha bụkwa ihe aṅụrị on December 12th. Biko onye ọbụla tinye ya na kalenda ya ka unu bịa support as usual. Mercy announcement ndị ga-eje unu na-apụta ominiro na ị na-eje immediately but ọ bụ na ị ga-eje unu Christmas or New Year ịpụta ka Fada gọzie unu. And speaking of that, for ndị na-eje unu ga-echeta na Ugo Martins mere anyị invite maka adị ya nwaanyị a ga-agba nkwụ ya n'uru ala December 30th. So ọ bụ na ị ga-eje ụlọ itinyekwu ya na ya kalenda ka anyị jee were mmalụ sọpọtụ ha. Otito dịrị Jesu. Ndị na-eje ụlọ biko pụtanụ ka gọzie unu. Ndị na-eje ụlọ ndị think n'unu ị ga-eje ọ bụ na ị ka agbara tiketi ma ọ na ịgbago tiketi ma ọ na ịkwado ịma na ị ga-eje pụta ka agọzie unu. Ma ọ na ị na-echi eche ya nwere ike imecha icheta bịa ka agọzie gị. Eso me eche.
Biko correction. Here now Ugo Martin on December 30th, wedding, not the traditional marriage. And don't know where. Man, where the central. So, we will post the invitation again in our forum. And with birthdays, any birthdays, anniversary, no birthday, anniversary. Oh, Kevin and Abuni Chetero. Of the Lord be upon you. Mercy in the name. Many blessings of the Lord be upon you. Be blessed in the name. Happy anniversary. Happy anniversary to you. Happy anniversary to you. Happy anniversary, dear Nyamos. Happy anniversary to you. Otito diri Jesu. Maka retreat anyị onye ga-agwa anyị okwu tata gbagota 3 to 5 minutes. 3 to 5 minutes. Otito diri Jesu. I take permission. I'd like to speak in English. I'm more comfortable. Okay. Praise the Lord. COVID is real. I am going to give a brief summary of my own experience with COVID and what I hold dear and the tool that has been carrying me on. And I've been using it to counsel my co-workers, my patients, and that tool is I always tell them that no man can take God's glory. I always tell them that. Why do I say that? I'm a living testimony. My whole family was hit with COVID, except Kosi Sochku. When it hit me, I thought it was a joke. I was down for a whole 1 month. I couldn't lie down flat. When I lie down flat, it's like I'm drowning in a deep sea. When I look through the window, it's like the whole world is coming to an end. I was almost losing my faith. But because I had people that believed in God, and because the children in our charismatic fellowship, they rose to a standard that we could not believe. We, the adults, broke down, but the children stood up for us. They prayed for us. While on my sick bed, if I lay flat, it's like I'm drowning. I couldn't really breathe well. Then they were saying different symptoms, but I never had a fever for 1 day. But I knew I had COVID. But what really surprised me is in the world we are living in, people are so afraid of saying what is wrong with them and seeking medical help when it is real. When I mentioned to my family that I have COVID, they say, don't let anybody hear you had COVID.
Why would I hide it? I needed to speak out so that I could learn how to feel better. In the midst of that scary time, I lost a very close co-worker. He used to call me Shorty, and I used to call him the tallest. You won't believe he would die because he's been preparing to retire, bought a home in North Carolina, but he never made it. He got COVID, going to other colleagues' houses to help them fix up things during the COVID. What am I saying? Tough times do not last, but tough people last as far as you believe in God. Trust in God. Be yourself. Love yourself for who you are. You cannot please everybody. But is COVID real? It is real. Did it take a lot of souls? It took a lot of souls. But one beautiful thing I learned, one good thing COVID did to me, it was a blessing to me in disguise. It made me to be closer to my children, to my family. I came to realize the potentials in my children. Because I used to tell God, 24 hours is not enough for me. 48 hours. Chasing what? Worldly things. But I came to learn that you have to take one day at a time. So my friends would tell me, Ngozi, they are paying $135 over there. Go and apply. And I'll tell them, I'm taking it one day at a time. They don't know my reason, but my reason is because I survived. If I died, when I was worried that I want to go to the hospitals to get a job, I did not know why when I applied to all those hospitals, they weren't calling me. But God had a plan for me. And I remain grateful to God that I came out of it. And that I made a beautiful daughter out of it because she learned how to do everything when I was down for 1 month. I learned to be close to my children. They prayed for me. They gave me strength. Especially the day I passed out in the bathroom. I tried to call everybody. Nobody was there. But when God gave me my little strength, I opened the door. And the first person that heard my voice was my daughter, Choma. She ran to me. And I said, call everybody I know. She was calling, but nobody was picking. She called her father. He wasn't picking. She said, Mommy, I'm sorry. I have to call 911. I said, go ahead. She called 911. But because God lives, God loves his people. Those that worship God can never be put to shame. Those people came and they told me, Mom, you could breathe well. I said, yes, I can breathe well. And they said, the ER is the dead zone. Don't go anywhere. And I looked at my children lining up, weeping.